Olindomi. Nanya Olindomi. Negodanya. What do you know? No, each time I want to be good in the each I want to. Okay, so no good. Oh, I want to be good in the I'm telling you, Anna Dicky Haneri. Anna Dicky Haneri. No question. Go dinner, dear. Hey, Otabuchaya. Nekedagi, Kedagi. Eh? Kedagi. Eh? You don't have them. Indomie is your name. Indomie. Hey, yeah. Indomie baby. Indomie baby. Negwana Indomie when they keep ni huginu. Indomie when they keep ni huginu. Ewo, go erichi ni na. Go erichi ni na. Ya bro ko bere. Na. Oh, when you are 1,000 to 600. I'll go here, Chinina. A plate you go. You want a plate without meat if you want to. Without meat. So can you know 300. Hey, Indomie baby. Indomie baby. Indomie baby. Hey. Ị na-akwa ịkwa akụ n'ọnụ. Ọkwa obere akụ n'ọnụ. Ị na-akwa ịkwa akụ n'ọnụ. Indomie baby. Ị na-akwa ịkwa akụ n'ọnụ. Ọchị ya. Wetewe ihe chọrọ ihe. Ọ kpachara anya na-eme ọnụ ga-ebido ọ kpachara anya. You want Gisha, not sardine. Original Gisha. Man, okay, Indomie baby amakwala mma. Chelekwe. Okay, man Indomie. Malụ mma. Indomie malụ mma. Nekwe ka Indomie baby na-asị makwa mma. Indomie baby na-eri Indomie. Indomie nweze. Ai, ewo. Nene n'anya ebe a Indomie baby ọ dịrọkwa ofere. Bịa Indomie baby. Anyị etinyekwa ya na Facebook. Hey, please. Nee, Indomie baby. Anyị etinyekwa ya na Facebook. Anyị akụkọ Facebook. Anyị etinyekwa ya na Facebook. Ya wee fụ ya ka ị lakụrụ ya. No, I'm coming back. Bịa Indomie baby. Yogoro ka njọ. Ngwa jee gote gesha bịa.